Cha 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 Igbo. Kwenu. Rienu. Muonu. Zuonu. Nwonu. Kwezuonu. Aha m bụ Maazị Chris Okuda nke unu jiri Ichie One Love wee malụ, maọbụ nke ịkpọ m Maazị Magazine. Ọ dipendịrị otu ebe ị nọ na ihe megoro gị na aha ị na-ekiri dị na-etu m. Ọ bụ Okwu Igbo TV ka anyị nọ ihe ụmụnne. Ị nọ na ya ala Igbo be anyị, ka ị nọ na ala ndị Yoruba, ka ị nọ na ala ndị ugwu, ka ị nọ na ala ndị ofesi, ya bụ ala ndị abroad, ndị diaspora. Ana m asị unu ndewo, nke onye ji ya jisie ya ike. Ọ bụrụ na ọ dị mma, jide ka iji. Ọ bụrụ na ọ dị njọ, ịra ka iji. Anụ ọ na-anwụ lee, erie na ndụ nwanne m. Anụ ọ na-anwụ erie na ndụ. Ndị be anyị, dịka unu fọrọ m, ọ bụ akwụ ka m buturu ebe a. Ihe m na-achọ ịkụziri unu bụ dịka a na-adị ahụ mmanụ akwụ n'ime ahịa, a ga-azụrụ ya gaa were sie nri, mana ụmụaka amaghị otu ebe mmanụ akwụ a si wee na-apụta. Ha amaghị na ọ bụ ihe dịka mmiri ndị si na taapụ agbapụta, ka ọ bụ ihe na-amị amị. Ya ka m ji esi na aga m izu ụnụ, ma ndị okenye na-ahụbeghị ma ndị ụmụaka kwesịrị ịma etu esi egbupụta akwụ chara acha n'elu nkwụ. Hello, my wonderful friends, my fantastic Igbo language learners. Yes, today this is more like a continuation of the topic I told you, that is the palm tree. We are learning about the palm tree. The palm tree in Igbo land is a very good and cultural tree. It serves a lot of purposes. Now today I am going to teach you, or we are going to learn, the parts of the palm tree for this lesson. All right? Now, aga m akụziri unu akụkụ ahụ nkwụ ka m si na nke a wee bido. Nke ka a na-akpọ gịnị? Ogbe akwụ. This is the bunch of the palm fruits. Bunch of the palm fruit in Igbo is called ogbe akwụ, ogbe akwụ, or some other communities would like to say isi akwụ, that is the head of the palm tree. Whichever one, ogbe akwụ or isi akwụ, they both mean the bunch, like I'm holding here, the bunch of the palm tree. Sorry, the bunch of the palm fruits, because this is the palm tree and this is the bunch of the palm fruits. The bunch gathers a lot of palm fruits in it. So some of them are not very ripe now to come out. Like before it is tomorrow or next, they will be ripe and soft for you to pull them out. So ndị be anyị, ihe bụ ebe a ka a na-akpọ gịnị? A na-akpọ ya ogbe akwụ n'asụsụ Igbo. Ogbe akwụ bụ ogbe chịkọtara mkpụrụ akwụ, ka isi wee hụ ya ebe a. Ogbe akwụ, the bunch of the palm fruits. Ogbe akwụ, the bunch of the palm fruits. Like ọ bụrụ na ofu mkpụrụ ka ịkpọ ya mkpụrụ akwụ, otu mkpụrụ akwụ abụọ. Ọ bụrụ ofu nke ịkpọ ya mkpụrụ akwụ. If it's just a seed, you can call it mkpụrụ akwụ. A seed, just one of it, not the whole, just one. If you pull one out, for instance, okay, let me show you this. Like this one, which fell out of this. This is mkpụrụ akwụ, that's the seed of the palm fruit. Mkpụrụ akwụ. But the whole of it this way together is called ogbe akwụ or isi akwụ. Now this one, nke a bụ a na-akpọ ya, ụfọdụ ndị na-akpọ ya ogbeguru,
mana ile anya anyị ga-ama na ọ bụ osisi si na igu nkwụ wee pụta. Ihe a bụ okporo jikọtara igu nkwụ niile dị n'okporo nke a. Mana ahụ na-egbubie ya otu a, enwere obodo ndị dịka obodo ndị dị n'Ọlụ steeti, Ọlụ saịdị Ọlụ n'Imo steeti, ha na-akpọ ya gịnị? Ogbeguru. Mana isi m kwuo, aga m asị gị na ọ bụ gịnị? Ọ bụ osisi ji igu nkwụ. Osisi ji igu nkwụ, na-aghọta? Okporo ji igu nkwụ. Nke ka a na-akpọ gịnị? Igu nkwụ. Igu nkwụ. Igu nkwụ. Ahịhịa nọ ebe a bụ gịnị? Onye na-awụ igu nkwụ. Ahịhịa bụ igu nkwụ. This is called palm fronds. Palm fronds. The leaves you see here are called palm fronds. Palm fronds is the name of the leaf you see here. Now, there are two types of palm fronds. Enwere igu nkwụ dị ụzọ abụọ. Nke a n'ebe a akaala, ya ka eji kpọọ ya gịnị? Igu nkwụ. Nke na-akabeghị aka ka a na-akpọ gịnị? Ọmụ nkwụ. This one, like palm fronds, is divided into two parts. The first one is this mature one you see here. This is mature already. That is why it's called the palm frond, the mature palm frond. Mature palm frond. But if it is the softer one, the tender one, that sprouts out from the middle of the tree, called unku, that one is called omunku. Omunku. Unku. Omunku. Omunku. So I will show you omunku and how it looks like. But for now, this is igu nkwụ. Nke ka a na-akpọ gịnị? Igu nkwụ. Ọ bụ na igu nkwụ ga-esi ewepụta azịza eji aza ime ụlọ. It is from this mature palm frond that we get our brooms from. Yes. Okay, I'm going to show you how it works, right? Like, let's say wepụta ya. Ebe a ga-esi wepụta azịza eji aza ụlọ anyị na mbara ezi. This is where we get the brooms that we use to sweep our rooms and our compounds and our surroundings. All right. Now, you are going to use a machete to cut out the leaves, because that is actually the broom that is holding them. Okay, this is an example. Ọ bụrụ na igbupụta ya, ihe ị ga-eme bụ lee ya ebe a, otu n'ime ya dị ha. So ị ga-ebu ụzọ wee wepụ gịnị? Wepụsị ahịhịa ji azịza nọ n'etiti ebe a. The broom is in the middle, all right? It's in the middle. This one is leaves that needs to be taken out. Now, as it is, these leaves is never a waste, because the goats and some other domestic animals feed on this. Igu anyị na-ahụ ebe a bụrụ ihe n'ala n'iyi. Dịka m gwara unu, enweghị ihe ọbụla si na ahụ nkwụ pụta lara n'iyi. Ihe niile ahụ bachara uru n'ebe mmadụ nọ. This leaves is actually very, very important in Igbo, because it is never wasted. This one you see here, the animals can eat it. The goats, right? The rams, the sheep, and all other animals, like, they eat this. So it's so beneficial to them too. So, but you don't need this for this purpose, because we are about to take off the leaves so that we can get our brooms, right? So now take one more leaves away. Now you're going to use a sharp object like a smeller, a pen knife, or a razor blade to, ensure that the leaves are entirely off this.
the little stick in the middle, which is the broom. Ị ga-eji ihe dịka agụba ma ọ bụ mma eji esi nri, ma obere mma wee mee gịnị, wee kpochasịa ahịhịa ji obere osisi ahụ nọ n'etiti, dịka obere osisi a na-akpọ ya agbazizi eji azụ ime ụlọ. Ịghọtago? Yeah, this is the broom. So you get this if you get plenty of it together, it makes up the broom, the bunch of your broom. But this is just a stick, still green. Green. Okay. Now, ihe ọzọ m ga-agwa unu bụ osisi a, this stick is called ogugu, because we are going to take off all these leaves today. When I got to see igwe niile a na-ebe a, na ọ bụrụ na m chọrọ isi ya wee mebe azịza, onye chọrọ iji ya mee azịza, ma ọ bụ na enwere ihe ị chọrọ iji osisi a were mee. Osisi a na-akpọ ya gịnị? Ogugu. A na-eji ogugu ama ji, dịka ọwụ na ịma ji kụọ ji, ihuru osisi a dewe ya n'akụkụ, ọ ga-esi n'ebe a wee rifere ezi n'osisi achala, ị ga-edebekwa n'akụkụ ji ahụ, dịka ndị obodo si akụ nke fa. Ị na-aghọta? Dịka m na-agwa ụnụ, osisi a bụ gịnị? Ogugu. This stem is called ogugu. Ogugu. This stem here that is holding the leaves called the palm frond. This stem holding the palm frond is called ogugu. Osisi a ji igu nkwụ ka a na-akpọ gịnị? Ogugu. Igbo ekele m ọnụ. Aga m adobiri ya ebe a, maka na mgbe ọzọ aga m ewetakwara ụnụ ihe mmụta dịsị iche iche maka ụmụaka anyị ka na-etolite na ndị okenye kwa chọrọ ịmụta, ha niile ga-asonye wee mụta. Yes, I am going to leave it here for now, but I'm going to come back with another lesson still from this palm tree in another way, because I have not finished mentioning the parts of the palm tree. So I am going to be back for another lesson. But for now, thank you for watching, but make sure you share our videos. We are pleading for you to share so that other learners of Igbo language can actually see, listen, watch, and learn. You understand? Bit by bit. Chris magazine. One Love. Like you know, I am Mr. Chris, or you can call me Ichie One Love or Mazi Magazine. Alright, next time, respect.